Then before Christianity abia, or before I will introduce Christ to us, go many people know this particular tribe, and then uka aka bera mbang, and how many Igbo TV makwalaka water, ndo anga ejoku moka ejenigwe. Okay. So they know how God okekelo waji ekeche a tribe. Me va lost or contact of nyawa uchuku cha. You follow now. So sometimes all the beyond our wisdom. Yes. What again should we do? Well, in case but ife na ya akwọ. Even akwọ so with some party again if kwana ihe na ikwu na akwọ the almost the same thing ka na ikwu. Omena na shige bu ne mmadu akwọ nso shige bu ne mmadu. Omena shige agba na amoga akwọ nso shige agba na amoga. Mana mo wa mala ebe their problems. Okay. The problem of Uka and Omenana is deity. Okay. You talking now? Yes. Okay, deity is their problem now. That is where they believe. They believe that the only way you can communicate God is through Christ. That's the NSA. The channel of reaching out to that supreme God. That supreme God is the problem now. The channel is the problem now. Nduka believe in Christ. Ndo Omenana believe in nwata chukwu kelie na ọgwụ ya na ọya anọ or other gods are not zenbu nke chukwu nyeve na wee chekwebe ha like their guardian angel onya na-ese mana ọ bụkwa ma nwe much different enwechara that channel is the only problem enwere ịgbasara omenala and Christianity. That same channel is the problem between Islam and Christianity. The channels they reach to this particular the means this only one God out because I don't know what I can just say to with touch aboko say below God the creator to oya ka na chukwu okike abiam chukwu okike yes I na-ebu za honia me with touch before any other you over na ekwu wele weze na igwe the way Christians do believe and nya na egwu believe no we ebu na enu yes the same way ka ndị Omenala ji believe no nwere ihe bụ n'elu ikie kacha so now that is the problem. So now in your own way you're not convincing but don't condemn because you never can tell ibene na macha goal ai ka bụ ụmụazị nkwa mbosi ka kamala anyị niile ma ndụ mpa anyị mbosi ka kamala n'anya mmụọ so whatever that is happening, just you believe in what for you to work out for you. Rolu nke dị mma